N'afọ nna nke nwatakịrị nwanyị bụ Princess Somtochukwu. Na mbụ ana m ekele Chineke onye mere ka ụbọchị tata bụ 29th day of December 2024. It's a great day to this family. It is a great day na village anyị bụ Amaeze na obodo anyị bụ Ọraukwu, maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụ gbaa igu na igu adịtụgo. Anyị wee na-ekpere Chineke ekele eluigwe na ala n'isi ụmụntakịrị na-abụ a bụ ada nwanyị Princess na ọgọ nwoke bụ Philip. Naanị ọ na-amara nke Chineke ga-arụnyere fa. A sị na ọ na-abụ eso ede na ana ọ na-apụta ọchịrị ụmụ di na nwunye bụ ihe na-egosi na ọmụmụ na-aga n'ihu na-akpa ụba. Ewelu n'ụbọchị tata ụmụntakịrị na-abụ a wee na-ejikọ dịka di na nwunye. Biko Chukwu ka anyị ka na-ekene ịnanya n'ụbọchị taa amaka and nọ maka ada anyị nwanyị bụ Princess Somtochukwu ka anyị ji wee gbakọọ na ezinụlọ maka ihe gbasara ọmụmụ ya. Ndị ọla nke dị ije n'ọfụ nwa nwanyị ọ nọ n'ihu a na-elezi anya ka amanụ ka o gosi anyị onye ọma ọ bụ ya na ya ka ọha soro wee bụrụ anyị bụ na Chineke ga-agọzi unu n'aha Jizọs. I don't know, no. Make them they turn up. They don't see me coming. Are you ready for me? Energy like cocaine. Cream de la cream. When I look at TV enter, then I go bring you to end my love. Share you want to see mental. I don't give them back to sender. Why no? Soldier, policeman, many men. I think I'm not ready to know. No man, I need go. No for starter. Only got muta ozuzo okay. Muta ozuzo. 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 Kona ha Jesus.